Una anugokwa na Abada na ejimia na fana abụ na ada onwefa ka generator pass my neighbor n'ihu akwụkwọ. Ya bụ ife abụlọkwa obere ife ọkwa from TikTok ka fati wee dọrọ onwefa wee bata na Facebook. Nke bụ na-akọwa na-enwere ndị fa na Abada kọrọ ọnụ na TikTok. Abada wee je tụọ ndị ahụ na-alụsị wee sị na alụsị ya egbufa na fa jezie na alụsị ka fa zala ọnụ fa. Ndị dibịa wee kpọọ ndị ahụ wee sị fa na fa bịa zala ọnụ fa na Abada atụrụ fa na alụsị. Ndị ahụ wee sị na fa ya ejekwa na Abada akọrọfa ọnụ fa kọgwala Abada na onye nwa ka Abada ya eji wee jetụfa na alụsị. Nke bụzi na otu onye dibịa na Abada nọ na live video. Onye dibịa wee na-agwa ndị Abada tụrụ na alụsị na feche na-egwuregwu ka Abada na-egwu na ọ bụrụ na fa ejehọ za ndị alụsị na ndị dibịa niile nọ n'ala Igbo na fa ya agbakọsị aka unu ya ege nnọọ nke a ka ọ ghara ịdụkwa ka ọnụ ọnụ m ka o si wee pụta. O wee bụrụ na ka Abada na ndị ahụ na-adozi onwefa ka generator pass my neighbor. Ejime Abada nke nwaanyị wee batazie na nya bụ okwu wee solukwuzie wee dọba Abada nwanne ya nwaanyị. Nke ọ na-adọzikwa ya akazikwa nke ndị ilo na-adọ Abada wee na-asị na Abada gburu nwa nwanne fa nwoke nwanụ na Abada kwụrụ nwa nwanne fa nwoke ụgwọ na ọgwụ na teaching hospital. Ya bụ nwa wee yacha ahụ wee dụhụ Abada wee sị nwanne ya nwoke na ya mee vidio ka o wetara ya ka nya nwaba Abada postuo ya na soshal midia ya gwa ndị mmadụ na onye akwụrụ ụgwọ na ọgwụ nwa ya ji wee dụhụ. Ya bụ nke nwoke si na oyi eme vidio nke bụ na-akọwa na Abada jeze na live na TikTok wee sị na ebe ọ bụ na nwanne ya nwoke abịaghị ome vidio ka ọ gwa ndị mmadụ na onye akwụrụ ya ụgwọ na ọgwụ na nya bụ nwa ọ kwụrụ ụgwọ na ọgwụ na ọya anwụ. Ewesị ndị mmadụ wee na-aya Abada na ekwuzi n'ife o kwuru na ọ dịghọ mmanya ficha ọnụ ya. Abada sị na nya bụ nwa ya anwụ. Ewee na-akọwa na nya bụ nwa mechalụ wee nwa ọbụlọkwa ebe a ka akụkọ biri. Ewee na-akọwa na Abada nwere WhatsApp group ebe ọ na-ekuziri ndị mmadụ ka esi anụ di na nwunye nya relationship therapist. Na ebe ahụ na-enwere grupu ụzọ na-abụ na-eji ego abalị ya nke nwa 30,000 nke nwa ego onye 1,000 na ịbata ebe ahụ na ime kata wee si Abada na diu na ịchọrọ ka diu bidoro ya abịa na ya kpọọ nọmba diu si Abada narụzie nọmba diu si ọgwa diu na ihe nwunye ya asị ọkpọrụzie nwaanyị ọchụ ya na-agba mmiri na grupu ya kpọnye nke nwoke si anya nụba na nke ahụ ọ na-anụ abụghịkwa nwunye ya alejediri ọ bụrụkwa m otiri mma etinyere unu vidio ife niile a ka unu gekwa na ntị m juru eju. Ewee na-akọwarị na grupu Abada ahụ na ebụrụ nwaanyị bata otinye na ya ọgbanje na otu na-enyeghị nsogbu na gụ weta 250,000 ka o wee lụọ alụghị ọrụ ọgbanje. Ewee na-akọwa na ụmụ nwaanyị nọ na ya bụ WhatsApp grupu Abada na unu ifefa na-ada Abada na TikTok na fa na-adọ ya ka generator pass my neighbor si na ọ na-agba pụta osi ụmụ nwoke fe enyezi na ụmụ nwaanyị ego na ịchọ ịnụ nwaanyị ga-enyezi n'ego na ife nyaba Abada ya eme ebu osizie n'azụ ọ na-ana ụmụ nwoke ego ọ na-asị ụmụ nwoke ndị n'obodo oyibo na fa sendịarịa letter of invitation ka ọ bịa obodo oyibo. Ewee na-akọwakwa na Abada pụtara n'ihu akwụkwọ wee sị ụmụ nwaanyị na-anụ di na ọ bụrụ na di tie ya ife ma ọ balụghị mba ịya ga anọzi gubula agba pụọ na-enwelu ndị chọrọ ịbata. Atịkwa na akụkọ ka nkụ anọkwa m ebe ọ nọ ma alejedirio mma agbanyela unu ka unu n'ife ejime Abada ife sie n'ọnụ wee na-apụ. Ma ọ bụ ozikwa ya ebe ndị Ilakị na ndị Ile anụ na-anụ ọgụ na Ogbunigwe fa darugo ntu anụnwa. O wee jee ka mgbe Ekene ume nwa na ọgọ ndị Ghana nke akpọrọ Dọkin Famous ka ogene mgbe ọ pụtara n'ihu akwụkwọ na-akọla anyị ka ya na Ekene ti akụ atịrị na Ekene abụghị ezigbo mmadụ. Emekwelu m vidio mgbe ahụ na-asị ya na aba n'ụlọ na ife nwanne na-eme nwanne ya na ihe nwe ọnụ okwu na ife nne na-eme nwa ya na ụfọdụ ụmụazị na-eme nne na nna fa na ihe nwe ọnụ okwu. Ndị mmadụ jee na kọmentị na-asị m na ọ na m amaghị ife ote ekiri iji wee kipụ friendship na-asịzi kedụzi mgbe oyi karịzi nwanne ya na-eche na ndị be anyị atụrụ inu wee sị na mbọsị nwanne na oyi ya na o mekwa n'izu omenọnwa Abada na nwanne ya nwaanyị ejimi ya kwụ wee pụta n'ihu akwụkwọ wee na-adọ onwefa ka generator pass my neighbor. Ana m ajụ ebee ka nne na nna fa nọ ife nke a wee na-apụfa n'ọnụ na ndị be anyị sịkwa na adọbichi udo soko na ọha wa adụzi ọfụma n'ihi ya mariri na nya bụ udo na-adọbikwari ya adọbi nke bụzi na onye nke bụ Abada na-akọwa na onye a bụ ndị befa onye isizi ka inyere aka ka o mebe biznes ka ọ yọdebe orichapụ nke inyere ya ọ na-achọkwa ka inye ya na mgbọsị inye debezielụfa ịbụla ajọ mmadụ na ife na-etere ya na ụmụnne ya alejedirio ka fatikwo wee kọ na ama akwam nke bụ eziokwu. Akwam akwịrị nwanne ya nwaanyị akwam akwịrị Abada na-enwerokwa ebe ewule aja ngwele na-adịghị. O jee ka vidio Abada mere na Krismas ebe ọ na-alụbefa na Ọba Anambra steeti wee jekwuru nwanne dị ilu bi ọji akọ onye nke anụnwanya na bibi Kubana na-agbasaga
Abada ruo ebe ahụ na-asị na ebe nwanne m na ebe nwanne m hei afọkwado nya bụ ife onyonyo nsị na vidio anụ nwa Abada mere nọọ ya achịpụtakwu ya ọkpa n'ezi o mekwo n'izu ome n'ọnwa ọfịọkwo nanụ nke bụzi na ụfọdụ ụnọ wee na-asị na mgbe Abada bidoro ime kọntentị n'ihu akwụkwọ n'okwuo maka nwoke okwuo maka nwaanyị si wee bazie TikTok ụmụ nwoke wee na-enye ya gift si isi Abada wee kopụzie ọ na-akwụnyeziri so ụmụ nwoke na ọ hazi akwụnyela ụmụ nwaanyị na onye na-eme ife gbasara relationship bụ ikwụnyelu nwoke ikwụnyelu nwaanyị ikwuo nke nwoke mere adịghị mma ikwuo nke nwaanyị mere adịghị mma na ihe abịa na-akwụnyelu so otu nde maka na fa na-enye gift si na ọ pụtazi ọgwa ụmụ nwaanyị na ọ bụrụ na ijide diu ebe nwaanyị ọzọ na-aṅụ ya amụ ebe diu nọ n'elu nwaanyị ọzọ wee na-agba ya iche na mmadụ bụ ewu hei na agụ nalụ nwaanyị agha amụ diu ka agụ nwa ṅụba na ọ bụrụ na ọ maka na ijidere diu ka ihe eji na-ewe iwe na ịchọzighị ịnụ na gubulu akpa ụka ịda iga edi na gubulu akpa ụka ịnaba na-enwere ụmụ nwaanyị chọrọ ịnụ di ka fa bata na ntụgha isi nọlụ jụ na ihe apụ apụ na ihe ana n'ebe Agada gbachiri ụzọ na gubulu akpa ụpụ ka nwaanyị ọzọ chọrọ ime ya bụ nwoke ọfụma ka ọ bata hei a sịkwa na akụkọ ọka nkụ geenụ ntị ka unu n'ife na-afịa n'ihu akwụkwọ Mama ekuzile that nwa ha manwụ for my sake nwa ya Mama ekuzile that nwa ha manwụ ekuzile enugo so far na ihe a mere kịta ọwụrụ mmadụ nwụrụ aka ya emezi this issue enugo but that baby ama kwuhala that na ikwuru ọ kwuhele ya ọkụ na ekpere niile anyị mere n'isi that boy no they will give me my money yo Emma they will give me my money ọ ga-ewetegodi the money but ọwụrụ nke nwa ahụ ga-anwụ enugo kwuhala okwu ahụ that baby bụkwa nwa that girl mepere ọnụ last year they will give me my money or they will lose that baby nwa ahụ without my money nwa akabara survive all my money will survive nwa ahụ soro bụrụ nwa gị kama imegodi issue with your brother and that girl ọ bụrụ nke that baby is apart you know so to have let that cost and socially big it's my money they provoke me with my millions of naira and they will pay for it and that baby will pay for it that baby will be the one to pay because without that baby they won't feel the pain until without that baby dying they will not feel the pain send the go dream that picture now can forgo send the go dream here mom yeah send that again now mama what did they give me my money hey that girl challenge me Abada that girl me I suffer with my money that boy will die if that boy lives tomorrow that boy will die this night mom I used to pray I used to go see him when go to die so the blessing will not happen with me next time how dare that girl to challenge me with my own money money oh Jesus Christ that girl challenge me now buy my phone that should I go to camp or that girl should I come for you how dare that girl to insult me should I go to camp or that lady let her know that I'm the savior of that boy should I come here put ikwu video maka ndị na-ekwu ihe ndị na-arụ ansị ndị na-akọrọ bish these people na-apụtakịra na-akpọkasị na phone ma ndị na-akpọ na phone ekwu yeri mgbe my sister ni obi na-akọrọ property niile hey baba m na-ejima mgbe ejima ya ọtọ hey ali ewu Chizoba baba m ọtọ post on baba m ọtọ bụkwa property niile anawa ma mechinu nche ebe aka Nnewi je bute ọ na moto bụ n'ụzọ Nnewi ọ gị ka m akọ ke ma akọrọ ụwa ha ndị mmadụ nwata si dị online na-ekwu na-akọrọ bish a na-akọ yere online ekwu m ekpọ na phone ọzọ kwuo dalọ bish tụrụ agbagbuo onye ahụ mbụ ndị na-ekwu yeri sisi onye ahụ o ji bụ my property ke ndụmọdụ nyesi abụchi ya ejekwa ejime ka mee peace you people na-akọrọ bish mgbe ọ na-atụ ụlọ Christmas akwụbe mmadụ ka ọ na jere wegba Christmas ya na ụmụ ya ị na-asụkwa ka ọ bịa fụ nwanne ya ụna agwa jefu your sister jefu nwanne ụna na-ata ụfụ ụna agwa ya ntụ ahụ ụna agwara ya na mgbe m ga Lagos ọfụ na Lagos na nke Ada Zion ọkwa ọfụmụ na-ene m ọchị ime peace ya bịa kene nwanne ya ya bịa ya ọrụ nwanne ya ọkwasị iwe nwanne na-eru n'ọkpụ mana ejima m mmemme mma na iwe nwanne na-eru n'ọkpụ I just need my sister one year ka ma na epu chọta m property na ya chọ peace ebe nọ ka ime udo na m nwere nsị nwe m obi enwere na m nwere obi nke m na-asị ebe ese before ọ ya kpọ na akwọ mekta agwụyala ọkpọ si nkwe na osomogwa na m chọ ka na-esi nsị ọ na ụchọ nke aga ejima m nwegwa na onwe obi one year and now ejima m emektara si ka o buchata property mwe decide that na ọ bụ na o bucha property for now to this year wee gwụ a ma post ndị ame the video mesasa the video mmụọ so mbi ụwa sị m gbarụba ndị agosi one of my sisters m na m lapụ ya eo isi obi nwanne emekwa nwanne m ife n'ụwa obi nwanne egwugwe m n'ụwa na pre post
ama na anyone so we send like am post so o were me gini online se nwa obi kpokwa am okwe ba ka ido bi nwelu abumu post abrakwa mu post ya ka ndemari apụta online na akọrọ beach onye mekta okwu gwa m okwu abata agosi ma abata agosi otoro agbogbo onye ahụ adọ onye mgbe nna ata afụ mgbe na property na akụrụ nwa m bụ victory nwa nwere ihe ọma na akọrọ property niile ogorie na nwa obi kwe na nwa akwa Christmas ogorie anya nwe mma na m egoro ụmụ m akwa Christmas ejiri ego no nka ogoro ụmụ nke ụmụ yi obi kwe chiri anawa ebe na victory nwa m emere ya nwa 4 years anti ọsọ ka o mere nwa nwa nke onwe mụ na aji nwa na-akpọ ya anti Adam nwaanyị na-ejere woze emere ife ni na-akpọ nwa anti ebe na ụmụ m emere ọwụ ka iju maka ụmụ m sị m na ife abụrụ nchekwu my sister ọbara mụ sekpuru na yọọ kwa maka ndị my witness dadị ka nkụ ọ na-afụrụ ya ọlọkịta mbata online njide sa my number ịkpọ na phone ma mgbe kwụsị ịkpọ ya nye ndụmọdụ zie ozu na-eziri ya ọlọkịta mbata online ibi kwuye mana ụlọ ya nta ụta ahụ ọchị nka nta ụta Chineke nọ n'elu mana ya dụrụ m otu a ma ihe mbere ivu nwa n'ife ọmada agwụ agwụ ebe ọbụla onye ọsọ gbara onye ije elu ebe ahụ nkọba ya ndị mmadụ epushu na ma onye pushu ụmụ mbata dis online mmiri ezo onye kwụ na-epushu m nobody try si na ipushu mgbuchi zọba maka onye try ya they no go like her they no go like her I feel them. They are not my children. I'm not crying because I'm a wicked yo. Go and mark today's date. All of you that lie against my name will never go scot free. All of that scot free. Never did them needy. I'm gonna come out of the you don't know who this is mezo. I'm gonna come out of the only I will want to come out that is my image will pay all the days of your life. Watch and see. As people keep quiet. Now me anything that they will fight for me. Here walk more. And I'm more like all of you that is dragging me, I don't know who you guys are. I never meet you people. I'm not you know who. I feel like I'm before. Who did the person group? Who did I get you up against me? Not conspire against me. Send there somebody in a group or be this or her to her. Send there someone in a group or be screenshot or any in a group. Forward one guy. Keep that drag you know who what? God will fight for me. This is all my time and my chat with these people. All my aim is to bring peace. And I fight for peace. Every say like this. Here, but that's why I'm not able to 2.25 million naira. My guy to the woman say, I can't want to war. Because this case, you are not involved in this case. It's like a way you give one. Oh, what's in the year? Oh, Jawan came out and came out one not pay 25 million naira. He said, you get one. And you want to make it to 5 million naira when you need that day, can give you the money. Oh, Putasia, if I was him, Simo, the Yemeroji or the Taratan where you were, now I want you to post here on social media. No, Yemeroji, when I say this BB, all you do, Mamma. Must it come out when you get my ego, the call one of them at Nina ego. What's about the one know you way? What is my offense? Madam, sorry, stand and say your police cobia. Because here, what if I shoot the moon, Maggie? It was not my account. Now I am. Madam, sorry, stand. You are going to prove it for me. Do I know you, madam? When you came to when you came to me through BB, I work for peace. Evidence there, my phone. Oh, our discussion no here. What is can you me? Madam, get it can make it. Can you not get it can make it? If I'm lying, I'm gonna hear me whoever was say, madam, screenshot our chat, post it on social media. Let me screenshot my own and post. Come on, get a screenshot our chat. Machine Lord, screenshot our WhatsApp chat. Nothing, I did not delete anything. Everything on my phone, the same with BB. Everything on my phone. I did not delete anything. You guys gang up against me. Since till today, these people were dragging me. Till today, people were dragging me. And the enemy will kill BB. BB cannot tell them. You people should stop. Abada did not wrong me. Why are you people fighting Abada? BB, can you come out and tell people if I'm making? Come out, BB. I challenge you to come out. Come and tell the whole world you Abada making. Come out and tell the whole world you making. Because I was expecting her. Now January come to one day mad. Some you guys should stop dragging this woman.
Now why I meme? Why did not wrong me? Instead why I want to try for peace to reign. This is what I'm expecting her to do. Come out and tell the whole world he ain't making. Put evidence 7 we're giving him 2 million. People were just trying against me using my name. But that's million as ne guana. Or follow you when bushy. I come with Ocha. To the extent the measure content, that's not how can they make content. These people were going around now cause losers everywhere. You cannot come out and tell them stop this nonsense. You should stop dragging this woman. Why you meme? When Abada is so make content as no can make content. Look at our last chat here. Abada gwanda mmadụ nwa go na di ana di obi kita mkpọtara nwa boy du egwokwa ni so akwa ni no nwa ọkụ egwokwa ni akpa boy ni na ịwa ya ọkụ maka na bara moto wu iwe gba akwa ni na ọkụ kwa ndị mmadụ Abada agụ onye ala na nwa difo yekwu Abada dị kwakwa fa ka isi wee nye nwa bịa poison ka o je tiru nebo na shop na uyo Abada dị kwakwa ndị mmadụ ka isi wee je pa nebo mma mere enyo na bucket o wee kpago na di nshi di we si na oye bu nwa ibu an o ya anụzi Abada go onye ala why na di what happen online nwoke na-emegwu ịgwakwara ka ndị uju wee gba m ego ndị mmadụ nyewu mgbe my mother bịa bịa iwe juru maka ya ibi nne ya ibi dị unni mgbe ọ bịa bịa isi dị ya si ba pụọ Abada go onye ala ọ kwụcha ka ibupụta onwe onye ala bụ Abada go mma gbanyere ufi kịta mma gbanyere ufi kịta no na-eme Abada go ifere na ukwu ahụ so iji maka ihe na-ewe je kpọrọ nne wee sị ndị mmadụ je kpọta nne uyo isi na nne wa amaka ime ki nne wọpụ nne wi na manụ na-eri na Abada go Abada gị na nne wa anya it's no way phone your man na social media Abada go we phone ina kpọ na phone nne nke na tutu konko n'ọba Abada gị weji maka na nwe okwu ya kpọrọ mma m n'ọrụ onwe se dị amara wani jiri aka obi ọba kpọrọ nne gị Abada gwa ni jiri aka obi ọba bịa kpọrọ nne gị ọba na wa na-achụ ọsọ ngurube na ba agwa manide nne wanya ngurube gbanugo manide nne wanya mmụọ na n'ọba bụ ụmụ agụ manide nne wanya Abada akụ is na nne na ibe akwa maka ere m na social ebe ka nne na nwa gị na social media nne m enwe phone si ji maka ife a na-eme weje kpọrọ nwunye awọ why you want to para for my mother about one? He just said that my mother, he will let go. Man, it could go away to go. Okay, kidnap my mother. Said them my mother about one kitten and they will laugh for my mother. He just wouldn't man now, but why did you do kids? Can I chop it up because we're on the come with your choir? I want this to plan the Yoji. Abada go one day I'll be on move. Who was on him? Go no, I didn't go one off. See the bottom by me. Okay, if you're on the woman, no one you're on the this time the one over job in Marco. Marco more. One day because I'm Marco. Who know we cannot to come down the bottom of the racing house. Wake up your bottom line, I don't want to Abada go. Abada go in now, but then they made the man about. I keep the level of scheme up and make it a tabaco nyala. I just want to continue camera now. You must have it like a Tanima Bruno, who not why I'm was whom I come on the other for you. If I can make it, the less passage, I'll be a fool, in the middle of now. Abada go nyara na mali go leku isa ni me wan traffic mani kpọrọ nwa mmadụ nwa agbo ibe na no na duties no na dikpo na phone we so mo mi biko as mo na na me marriage castle anu osha nne wa bụ pastor nne wa bụ eze nwanyị o eze nwanyị adobe nna o nne wa bụ onye ama adona be nna o anu mmiri adona be nna o diga we kwa as nwanyị ibe ye go gwa de ya biko ko mepela ati na bụ housewife no no na no like iwe kwa de na azụ we je na hotel we je la die dia we na ta we chọ nwata nwanyị iwe si die na obra wife material ya chọ na ya no ụmụ nwanyị nọ na group ya akpọ ya iwe kpọrọ one girl we the man ọ na anụ o diga we kpọrọ we na ba sabe family ya no sane family ine no diga akụ ọkụ ka ọnụ ka de man na ego gbankwụ isi diga ya pụta ka eme ego gbankwụ na ego no no ribe ego Abada go nyala nne m I'm here now I'm here can you me put him on call you can call me put him on call can I have a problem God forbid put him on call ani yakawa rolo ma no lela na makolo na kwa mabo na jelo before no dia ka meru ge bele I will fast together on the last day meru ge sara ka go take gift to get mad ba puru ge bele gi me sheru ge clearly one obstacle clearly with disappointment you know go but you can call me you can call us I mean you can call me okay now go me you na what do you need ko chala ba ko cha what do you I did not see anything strong kon ke no nya leso ku ni ko loko ya ko dia lo na bele maka spiritual husband o ko ya lead name disappointment wo puru disappointment no so ge you know go lawyer is very important and one day fuchalo I'm not today men come and them chalebele all of them and then look okay bro they make you take go no come for your future clearly with disappointment especially in a marriage
Yes. Okay, I will talk to him. He said he got me a message. I will talk to him. You know, go. Relax, let him reply me. We'll talk. All right, you 80,000 before 55,000 can Jimmy man. This don't make things in Jimmy Sarah. Not a so in Jalora 80,000. Is there? Hello, madam. It's not now me. Moi. Abada ga no chele kuyeri. Iye mego ni go mego. O itiru 5,000 chi weli ni no ya bu ni iye mego abada go. Isa na mabu ego ni na enye do onye. Ano cha kpon we je River Niger. Iji ru oru na River Niger anu ofia. Kpon nwanne nwoke to madu weta ije ru oru. Nwanne nwoke ru so na River Niger madu fe na eme. Nwunye na ife ni ya sase be nwanne nwoke no. Abada ga no chi to kwicho kai kwokwo online. Ama na olu mmiri jere ike na bai ko nwa aje nwo tonda gbogbo gi. Ijere ike na olu mmiri ama na mo ya ja nwo sise. Akwụsị we jelu olu mmiri. Kpọrọ mkpe riri an. Ọkwa iru tat dade na River Niger. Ije we jeje elu ọrụ. Ikwu chikwokwo na ịchọrọ ịba n'ụlọ. Ịchọrọ ịba n'ụlọ abi. Abada ga kpasu na mo ikpasu mi ya like ya. Akọrọ mo nonsense. Ye na gwa ba n'ụlọ. Help me because who made me Abada? If I call Buzuzu and Mayor Chris, they will release that video. All of you. They are running and they are bringing their mother and father to come and say, Mgana comment section, some people are saying they are not taking it serious. Don't worry. Don't worry. Nkibaza, I wouldn't hear police. Go to my page, just as my 811 deku. You can hear that now. Akataka dibia neku. On a madam desa Abada na azu. Dibia ni leno na libo. Aya butawago. Onyo bula gadia azara. So God who made me. Onyo bula gadia azara onia.